mụ bụ onye ọma Tochukwu nwa mụrụ n'Obinu Ugochi nyere onye na-enye ka onye ji aga n'ụwa Ugochukwu nyere anyị ugo bụ Ugochukwu Ugobeze Chinyere ugo n'elu ụwa Ugochi nyere bụ afa mmadụ n'elu ụwa Barrister Ikengi Modogwu Ugochi nyere odogwu Ugochukwu nyere iyi ajọ mmadụ ajọ mmụọ emetụrụ ya aka maka na ọ bụ Chukwu na-enye ugo ọ bụ Chukwu na-etu ugo n'ụwa Ugochi nyere onye anana ya Ugochi nyere umo onye anana ugo bụ Ugochukwu yes sir onye ọma Tochukwu na-ekwu okwu ije n'ụwa ka na-ejenu n'ụwa ebukanu onwelu ka Chukwu si agọzi mmadụ agọzinu onwelu ka Olise bi n'igwe si agọzi mmadụ agọzi Chukwu na-ene anya n'obi wee na-agọzi mmadụ onwelu ibe njikwa onye bụ okwu n'enu ụwa maka onye ọbụla na-akpọ Chukwu onye ọbụla na-akpọ Chukwu bi n'igwe onye njọ na-akpọ Chukwu onye mma na-akpọ Chukwu onye mma na onye na-eme mma onye na-eme njọ anyanwụ Chukwu kene n'ụwa ọ dapụ oke ma ncha n'ụwa anyanwụ na-awala onye mma anyanwụ Chukwu na-awala onye njọ n'ụwa Chukwu mala onye obi dị ọcha na-ekpeli ya Chukwu mala onye na-eje ụka onye na-eme mma Chukwu mala onye na-eme mma onye na-eme njọ Chukwu mala onye na-atamu nsu n'ụwa Chukwu na-ene anya n'obi wee na-agọzi mmadụ Chukwu tụnye ya ugo n'isi weli agaba ugo bụ Ugochukwu Ugochi nyere yes sir obele nwa Chukwu gọzila gọzi bịa fụmanya Ikengi Odogwu onye ọma Ikengi Odogwu onye ọma Barrister Ikengi Ugochi nyere Odogwu aka na-emere ọla ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu ikuku kwuo okwu na nnanụ mmiri kwuo okwu na mụ na anụkwazi agha
dịka nnabatanụ na anyị nwere mmadụ Igbo bụ enyi onye ka nchekwube jebezie n'Igbo landi Barrister Ikenga Imo Ugo Chinyere one of Igbo land ọnụ na-ekwuru ụmụ Igbo worldwide afụ dị mkpafu ogologo imenu Ụzọchukwu meye na Ụmụkwalaji village Ụmụkegwu na aka ọkwa Idatọ North local government Imo State odogwu si na ụmụaka Igbo ya dị mmanụ ebe enyi kwụ ka anyị na-ejenu na nya bụ founder and national chairman ebe ka anyị na-ejenu ebe enyi kwụ ọkwanụ ndị ga-eme Naijiria anyị oweli mmanụ ndị ga-ewetara anyị udo na ọganiru ụmụ bọsị anyị enwezia n'ọrụ dị iche iche Ikenga Imo ya bụ Ugo Chinyere ụmụaka Igbo agbagoleta ọwọlụ ngịga fe wekọtaga aka ọnụ kwụsị n'otu pati a obodo ga-adị mma Naijiria anyị ga-adị mma ife adị mma o APP Doguvas Sobilinu National Chairman Sobilinu Barrister Ikenga Imo Ugo Chinyere osinife ya dị mma anwụli niile nọ n'ụwa ga-ezu oke ọrụ ya Ibuku National Chairman and Secretary General Nigerian Opposition Political Party onye ndu ụmụ ntorobịa Igbo na Nigeria niile onye ọmadenibi na-Amerikanụ mana Ugo Chinyere inu ka n'ibe si n'abaga former special assistant to Senate President Ukora Ugo Chinyere udogwu Denis Sobilinu onye ndu n'ịdị mma ụmụ Naijiria si n'ogene yi ụmụ Afrịka ivi na-emedodorika n'onu Ugo Chinyere anyị asị na otu dike mụrụ odogwu lezianụ nna m ụlọ odogwu na ọbatazianụ Chief O.M. Ikegwu ọnwụ otigbu anyịnya one of Ụmụkwaraji Ancient Kingdom anya si mụ letere ezigbo nne ya na ọ na Chukwu late Mrs. Teresa ụmụ ya si ka mkpụrụ obi izulike na ndokwanụ
osimu bulegwu muke n'ebezi ndị Nigeria jibili. High greeting to Senator Dr. Bukola Saraki, President of the Senate. Odogwu na bụ Nigeria gbajodoro akpọbazianụ. Senate President, Federal Republic of Nigeria. Ezi enyi ndị Igbo, nwanne dị na mba. Senator Dr. Andy Uba Nosobilinu. Senator Dr. Andy Uba, Senator of the Federal Republic of Nigeria. Ugomba ndị Igbo, Inogwea. Greeting to Right Honorable Yakubu Dogora, Speaker of the House of Representatives. Greeting to Distinguished Senator Rabiu Musa Kwankwaso Kwankwasia, the former governor of Kano State, the leader of Kwankwasia, the current senator, Federal Republic of Nigeria. Okwezi enyi ndị Igbo, Ikenga Ugochinya na-ekene inu. Osimu kene onye Afrika ji eme ọnụ onye Igbo ji agala. Nigeria na-ekwunyelu iyo, onye ka na-ekwunyelu n'ụlọ. O mepụrụ onye ọ na-afịara arụ ozi Igbo ndụ. Mr. Benedict Peter, successful billionaire businessman. Ivi kejimele onye ọmata Chukwu ọgakọ na ya. Ikenga si mulegwu mkene. Oya baliyo. Yes sir. Orobodo gbapụta n'ukwu bịa kilie nkili. Akidi Global Holdings na vaku n'egwu. America ka nejenu. Echekube m mmadụ wejebe n'Amerika. Onye ka nchekwube jebe. Obiora Nnọpụ, Prince Obiora Nnọpụ Nosobilinu. Akidi Odogwu, aka na-ebunata ụgbọala dị mma n'obodo anyị. Aka na-ebunata ụgbọala dị mma n'obodo dị iche iche. Oji moto eme ọgọ onye ọma bịa fụmanya. Prince Obiora Nnọpụ. Akidi Global Holdings LLC. Odogwu si Ezinifite Agwata Local Government, Wisconsin, USA kena jebilinu. Akidi Global Holdings Worldwide. Akidi Global Holdings LLC. Aka na-ebunata ụgbọ dị mma. America ka ọ na-jebilinu. Moto dị iche iche. Obiora Nnọpụ. All kinds of cars. Nnukwu moto nọ na-enwe, obele moto nọ na-enwezi. Ịchọ trọkụ nọ nọkwasị ya. Akidi Holdings. Kenelu ezigbo nwunye ya nwanyị
Princess Adobe eziokwu no Akidi Queen o mekene yo Odi ofu na mba nwanyi ọma Adobe Innocent nwanyi ọma lechaba nlecha Ugochukwu nyeli n'itwe n'isi Ugochukwu Ugo n'itwe n'isi Ugochukwu Ibunu gejimelu moga konu Onye ọma Tochukwu ekene Onye abalị mo Ugochukwu nyela anyị Ugo bụ Ugochukwu Ugobese Chinyelugo n'enu ụwa Ugochinyelu bụ afa mmadụ n'enu ụwa Barisikengi modogwu Ugochinyelu odogwu Ugochukwu nyeli